You're welcome to another wonderful episode on Kaisibo. Today we are live in the College of Health Science, Okofia in the Navy. We will be asking students some questions on Igbo language. We will know how well they can speak Igbo. Come with me, let's see how good they can do. Okay, good afternoon. Please, I want you guys to help me speak Igbo for like few minutes. Few minutes. I'm the wrongest person you can ever. Are you Igbo? I'm an Igbo, but it's few I You don't know how can to speak. speak Igbo. You don't know how to speak Igbo? Yes. You are Igbo. Yes. It's one way. She can Well, let's do it. Hey. Awo adiga abo say in nefu. Awo adiga abo say in nefu. Awo adiga abo say in nefu. Were ututu chowe ewe ehi oji rather. Okay, a na-eji ụtụtụ were achụ ewu eji ndị Igbo. Okay. Jesus. Okay. Aha m bụ Ahajile Chamaka. No, there's no Esin from. What's from United States of America? Don't worry, it's okay. Don't worry, it's okay. Sorry. I don't disgrace myself. I don't know how to speak. Okay, ewere ji, ewere akpụ, ewere agwa, ewere ụgba, ewere a na-eji ya ewekwara abacha, ewere ofe ọha, ewere ofe onugbu, ewere ofe nsala, ewekwara ofe okro, ofe ogbono ka m tinye ụta, ewere ofe ogbono, ewekwara ofe ede, ewere ofe ede, ofe onugbu. A na-ejikwa ede esi onugbu, ekwa ndị na-eji egusi. Ewere ede a na-eri eri, nwekwa nke eji esi ofe. Ka ha eji esi ofe anaghị eji ya. Biko, ole ka m kpọrọla? Oke, ofe akwụkwọ nni. Ewere agidi. Thank you, my gifts. 10. Wow. Well, I'll just list the ones I know. Ofe molodi, ofe ahịhịa, ofe onugbu, ofe ọha. That's how many now? 4. Which one again? Ofe egusi. N'ụbọchị taa, ụlọ akwụkwọ mahadum Nnamdi Azikiwe University nke dị na Nnewi na-eme na-edu ụmụ akwụkwọ ha ndị ka gụcharala ni so na training. Iri, osikapa, ọkpa, abụbụ, ji, ede, fiofio, akidi, abacha. Akpụ, jioko. Ribbon, Mima, Abacha, Agbobo, Ede, Fiofio, Akidi, Ofe Onugbu, Ofe Ora, Ofe Egusi. After Abacha, I don't make it. I don't make it. I'm asking Mabugo.
I share about myself. Ahambu Chidima. Abum wine. Adim ogologo. Abum nwata akwụkwọ. Nagu. EHS, Environmental Health Science. Esim na obodo Enugu. Mpambu. Gilbert what? Mambu. Nothing what? Hey, Jesus. One name wine bụ Chidera. One name wine ọzọ bụ Jessica. That's finished now. Oyibo. Okay. Ụbọchị tata bụ ụbọchị ndị nursing science na mahadum Nnamdi Azikiwe. Fa na-eme omume nke ịgụcha akwụkwọ afọ ise tata bụ ụbọchị fa na-ekene Chineke otu Chineke si wee nyere fa aka mgbe ha bidoro wee pụta tata. Ihe mere tata na Unizik na n'isi ụmụazị School of Nursing ndị gụsịrị agụsị ha na-eme emume ịchịkọ akwụkwọ na ha agụsịgo akwụkwọ and nọkwalụ n'ime ya ndị n'ime ha akwụkwọ ha ndị nweta ihe a chọrọ ndị nwee ihe na ha akwụkwọ ha na-ene gwagotel nwere ihe ndị nkụzi chọrọ enyecha ha ihe dị iche iche gosi nne ha na nna ha na ha mara ihe ha na-eme na skuul na ha bịara igwu egwu na akwụkwọ ka ha bịa ịgụ.